mpaghara nke otu ọcha eturugo na ya bụ asọmpi egwuregwu ụkwụ nke ụlọ ọrụ na-ahụ maka agụmakwụkwọ prima bụ ASUBEB chịkọbara maka afọ a maka ndị nọ n'okpuru afọ 12 mpaghara Ọnịcha bụ ndị nke gbara ndị nke abụọ ebe ndị mpaghara Ọka gbara ndị nke atọ. Queen Anịgbọgụ onye nọ ebe mmemme a were ọnọdụ ga-akọchapụrụ gị akụkọ a. Gọvanọ Chukwuma Soludo onye anọchitere anya site n'aka onye chairman nke Anambra State Sports Commission Honorable Patrick Onyedum mere ka amata na ikwu ya bụ counterpart funding nke afọ 2020 nakwa 2022 mere ka achịkọba ya bụ egwuregwu. Kọmishọna ahụ maka agụmakwụkwọ ọkammụta Ngozi Chumude onye ọ bụ onye odeakwụkwọ ụtọrọkpụ Oriakụ Ifeọma Agbaizu nọchitere anya ya kenere Gọvanọ Soludo maka ịkwụ ya bụ ụgwọ na ịchịkọba ya bụ ihe nke ụmụaka ga-esi na ya gosi ọnatarachi ha. N'okwu nke ya, onye executive chairman nke ASUBEB Dọkịta Vera Nwadinobi mere ka amata na ịchịkọba ya bụ ASUBEB 2024 Sports Competition ga-eme ka Anambra tozuo isonye na nchịkọba ka ogogo national na-abịa ma ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 6 nke afọ 2024.